What up with you somebody? What up me open the table engineer Bruno. Abadi abakiri boy yawa. Abadi ejo pejoba. Yarabanko. Ejo pejo buki chema tiba kola ga koko. Ejo pejo buki chema tiba kola ga koko. Akuko mereme. O mere kogi state mama. O mereme. O mere kogi state papa. Ebe mujere pulo bilongo na diego. Mane arusi, wano biya mede monu o brother. Anye jema, luna kodiro, chiche se waleba. Tawuta lo buru kado pinde manu mabalaga. Akwodo buru kuyelu de manu no nimea. Ebe mo, ojuku bucket again. Ajuku bucket again. Anye tima, mbodo no no ileneba. Abu amadi akuganye shabru mundeji nabiana. Awe yegemele mu mama. Kango kumo. Achogu kelugu brother anukala. Arabanko. Ebanye jinarose. Arabanko. Ebanye jaroda. Arabanko. Ebanye jamungo. Arabanko. Ebanye jinamungo. Arabanko. Tekena pepe. Arabanko. I see thy rivals. Arabanko. Jampo thy rivals. Arabanko. Okada pepo. Arabanko. Kodu jaroda. Arabanko. Mongwe meji mbere. Arabanko. Kodu jaroso. Arabanko. Eji meji maroda. Arabanko. Ekena pepe. Arabanko. Laila. Anyola chekwanole nganya akoba akụkọ akọgesi anyịla ndị Stanley nọ mgbarakwa ọgwụ gị ṅụọ onye Arabanko anyị amara na gị iwe onye ihi agwa ndewo maka egwu ọma ahụ ịkụrụ magụọkwa nna nnụ egwu Dr. Safari na eze bongo ụwa niile ke kụzila ụmụaka egwu magụọ na nnụ otu egwu ọgụkwanna ọchị omenejie aganụ m gị nleta ebe anyị bịadokwa na ịga na anya mkpu ọwụ n'omenala kama omeneji aganụ m gị nleta ebe nnọ bịadokwa na aga m akọla nna akụkọ ọwụ n'omenala ịghọtala nwụchiri mmerịrị hapi ọrịa mma Igbo ndị Chineke kere ma chọọ ezi mma asị m onye ọbụla ṅụchiri mmerịrị hapi n'ihi na elu ụwa wụ otu mbe onye nwụkwana ka ya agala rime akụ wom onye nwụkwana ka ya agala asọ rime akụ wom Igbo ndị ọma Chineke kere ma chọọ ezi mma Imo steeti ndị mma ala Owerele ujina bọchimrụmne ala Nnekede onye Abịa go onye Imo go onye Anambra go onye Ebonyi steeti nwanne m nwoke Elekemega go onye Enugu elekpannọrịta na Bọlachi nwanne m nwoke nwanne m nwaanyị iri ole ashirikpo ole jikwa na agwọ onye ọrịa ịghọtala da ekpekwana ekelekpa ihu asa ihe ọma ebe ahụ ị nọ anya asụ ọma ebe ahụ ị nọ ụrụrụ ọma ebe ahụ ị nọkwa ị na-erikwala ihe gụrụ gị asị m onye shiri ka o shiri ya zere n'ihi na ogwuwo nkwe nwaanyị jiri jee mụtakwanụ ibe ya ịghọtala ihe m ka ga-akpagharị kali ya ọkpaghe si jejere gbaa ka m si anapụ akwa gị na ha omume anyị ma akọla gị akụkọ kịta ewo Friday thank God is Friday abalị 11 ke ọnwa 9 ọnwa Septemba afọ 2020 onye gakwa ịkọla gị akụkọ taa ọkwa onye ahụ ejikwa akọla gị ya mbusu ịka ụkwami nwanne gị nwoke enyi gị nwoke Mazi Uchehara Prince Chima Ọnụkwube the counselor that's Owerri Pikini my brother my sister my auntie my ndares gị share chana meseji biko na gemaje ntị gị ama ma akọla gị akụkọ akụkọ keta aga m igbu oge aga m agbaghara na nga nda oke ịgbaga igwe
O deberela it has debredi onye mgbasa ozi mahadum steeti Imo State University n'asụsụ bekee ịwụkwara Maazị Rafu Njoku ekwuola shi anwụ ha akwụsịtụla ndị isi mahadum ahụ ha akwụsịtụla ndị nkụzi lekchọra abụọ ndị ahụ ha onyonyo nwo ifearị na igwe ịntanetị ebe nwo chọrọ nnọọ ịkwaso ụmụ akwụkwọ nwo iko n'ike asha akwụsịtụla nwo n'ọrụ ya wụ enyi na nwo sọspenshọnụ maka ha onyonyo vidiyo nwa ahụ ahụrụ ifearịrị ọkwanụ ebe ha emegakwara na biochemistry department nwa abụọ achọwu ebe nwo ishicha achịkwanụ sọspenshọn enyere ndị lekchọra abụọ na ka enwee ike nwenye ohere eleba anya na ha ahụ ebubo ahụ eboga nwo jọf akwanukewu eziokwu mahadum ahụ si anwa agaba achụ nwo ọrụ ugbulaka na n'ihi na amabe ma ha ahụ wee eziokwu ma ọwụkwanụ ashị shi nwo mechaa nchọfụta mechaa investigeshọn anamara ha ga-ime nwụchi agaba ikwe ugbulaka na n'ihi na amabe nwa ikpe chọọ ma a na-amara nwa ikpe shi ọwụ nnu mere ha na anamara ntaramahụhụ a ga-enye nwo chi nwo nọrọgodo sọspenshọn ugbulaka ka enwee ike nyoba anya n'okwu ahụ matakwanụ ka ewu eziokwu kama Igbo o nwere akụkọ Chima kọlanụ ịwa akụkọ mere obodo ụmụ anụmanụ Chima bụ ogbu onwe ya akịrị na agwọ ya na-azọgeze o deberela na steeti Imo it has debredi onye isi ụlọ nzukọ omeiwu steeti Imo iwu Ndanyi Chiji Collins akụsuola aka chịburu steeti Imo ke ụlọ ikpe uwecha ọgwụ ịchụfuru ya oke Supreme Court chụfuru iwu Ndanyi Emeka Chinwikpe ihe dị ọha bogide ya ebubo shi ụgbọala ọpịla ndị omeiwu steeti Imo ya official vehicle o nyere ndị Imo State House of Assembly chi ozugbo nwewụcha ụgbọala arụgharị chi enweghị nke ọwụlawu ụgbọala ọhụrụ o kwukwa na kena nwanne echi gara aga akachiga steeti Imo ịwụ Ndanyi Hope inyefega ụgbọala ọhụrụ ahụ ọ zụla ndị kọmishọna ndị ọrụ steeti Imo nakwa ndị o nyere ọkwa ọchịchị ya wụ ndị appointees ya political appointees ọwụnga spika ịnọrọ kwuo okwu ahụ spika ahụ na ụgbọala kpọchakpọcha Hope Uzodimma ịpịla ndị ka ahụ ya nakwumachi ihe dị ọha moto ọpịla nwo si ahụ moto ochie arụgharị mana ọtụtụ ndị omeiwu steeti Imo akụsuola spika maka ụka ahụ o kwuru shi eledi ihe mere iji ekwu udoro karịkpa so agbọfa gị na were agbara pịga gị si gị dụọ isi chi ihe dị ọha azị ịhụ anyị moto ọhụrụ gaa dụọ isi chilekwa nga ị na-eji aka egbu onwe go onye omeiwu nọchitagakwa n'anya kansụl Uguta na ụlọ nzukọ omeiwu steeti Imo ịwụ Maazị Frank Ụgbọma ekwuola shi onye isi ụlọ nzukọ omeiwu steeti Imo iwu Chiji Collins ụkwanụ nwaafọ mba nnọ shaha akpụgbuola onwe ha ụwa shaha akpụkanyụọ na Lai Mohammed ụwa chaya Lai Mohammed ahụ na maga aka ịkpụ ụwa chiele ịgba nwoke hụ ji afụta chi ihe dị ọha hazi hụ nwa moto ọhụrụ chi moto ihe dị ọha zila nwa hụ chakpọcha tia nylon tia rọba Prado Jeep 2019 model ahụghị ihe dị ọha pela ndị omeiwu mmanụ 27 27 lawmakers ahụghị ihe dị ọha pela nwotia rọba nwoke ha na-abịa ugbulaka na shapela nwo refurbished moto Shele Gbana Japiga mmanụ moto arụrụ na 2019 model of Toyota Prado gadashi refurbish ele afọ anọrọ na refurbish ya ọwụ 2019 ahụ arụrụ ya ka arụkwa n'ime 2019 ahụ refurbish ya na-adachi ihe dị ọha anapịga enwechihu kwuokwa ma hụ ụrụ hụ aha ahụ maka ha echila PDP gbaba abga ha anaghị akatọzi ihe ọwụla ịgbasara ihe dị ọhacha agba aha ha arịkwa mma onye hụkwara ka ewe eziokwu ụka arụ ọrịa mma
ma mekelekwa gị Mazi Osha Edwin Nwachinemere Tempụlụ Ọnwụkwechi Holland ya ezinụlọ ya elega Robinson Ani Agonora Ugo Bọsụ Omekagụ Ugonna Eto Okorobịa Ike Duru Eleno Christopher onye melukwe Gonzales Mommy Stella Mani Igbo Nsu Mgbọdọ Ụrata ndewonu Chinenye Amanda Ebolachi Gonzales Ebolachi Harris Odiasi ndewo Okwukwe Friday arekwame manonso ndewo Engineer Liberty na Nakufo Odom ndewo Eshe Stella Ujunwa ndewo Bernard Udechukwu nonso ndewo Dike Joy Chamaka Ebolachi Livinus Chukwu Odisho Pikin well done and watching from London ndewo Nde London kwano kelela me my uncle in whom I am well pleased Chief Batlomi Obioma Ebere Uchehara Chief Omeziribe one of Umudibia Nekede kelekwala me lolo ya lolo Chimebere Obioma Uchehara Ugodia nke Mbosu na la Umudibia Nekede ndoma bi a London Mazi Japan ashim gibinyama enwe hemegadia Anyam awodi ndewe duchinko okenyimina na Philippines Elenu Kemega ndewe Uchenna Vitus Patrick Ikenna Kalistus Akuchie Popu Obinna Ebolachi Jonathan Mampasi Ebomuche Yufemi Kennedy Irano Sebolele Makanda Kennedy Kendo Sane Ebolachi Osha Edwin Sheno share message immediately for instant blessing Ugoboso Mekago Eshe that speaker is a madman Obakwara Roko Goginwoki Ipugo Goginwoke Slim Arch ndewo Ukoha Ochoro mekelekwa Chief Chinedu Olewike Sidems Company Limited ndoma ejere oboka Turkish dog gecho Turkish dog erema bo our brother Chief Chinedu Olewike enwekwara ahụ oyo ọrụ na Lagos ebuna bola ịchọrọ shinwo padala gị Turkish dog emana ma bulletproof doors eti ha na yo go uzi nwanne baimi ogara huruma mere ma ha ụlọ sọrọ gị nwe ndochi ga-eme gị ọ dị maga gba na akara ya nweghị na-anọ ihu nga Sidems ka ọwụ onye ka anyị ndewo Anyam awodi Elenu Ebolachi Ishe the Imo State Speaker is becoming another thing so sad dozie Anyanwụ Ebolachi Fabian Chukwudi Toboy Uche Obioma Ekpe ndewo Eleke Mega Igwe Solomon Prince Aboy Eze Kwesịrị Collins ndewo nyamana Male Prince Onyekichi greetings Ishi United Arab Emirates Ferdinand Ogu Ebolachi Onyemashi Glasgow ndewo Collins Destiny Ebolachi Chris Odekpo Ishi my man I greet you but don't call my governor Onyenku because is the best not like Imo State governor. Okay, you mean she will you be now Onyanku? Okay, so we keep reminding people now Onyanku. Eric Ovin there Collins Destiny ndewo Kanye Garo okay, I'm coming to Instagram. I will go Madaba alala na moyao yeke mo keke chao kemanti konyere ndi mama otu eji ahụ maka nhima mahadum na ala anyị iwu Nigeria University Commission na asụsụ bekee akwado na nhima mahadum ọrụ ugbo na nka ogige ka akpọrọ Imo State University of Agriculture and Environmental Sciences na asụsụ bekee achịkwanụ nhima na ebe himara ya ọ ga-anọ na ụmụagwọ ka ọ ga-anọ kansụl ọha ji egbema onye kọmishọna mgbasa ozi steeti Imo Maazị Declan Emelụmba kwuru shi mahadum ahụ ga-ebido rụma ọrụ n'ọnwa Ọktoba afọ anyị nọ shimọwụla eji mepee mahadum ndị nọ n'ala anyị shọkwa mgbe ahụ ka a ga-eji mepee mahadum ọhụrụ na ekwere ihima na steeti Imo Imo State University of Agriculture and Environmental Sciences mahadum ahụ ga-anọkwanụ n'Obi Polytechnic Imo ịnọ na Ụmụagwọ Annamanachi apatuola Ụmụagwọ nga ahụ ọnọ nga ahụ apaturu Ụmụagwọ ugbulaka na anaji mahadum University of Agriculture and Environmental Sciences na-edochizizi Ụmụagwọ ọzi ihe ga-anọ nga ahụ n'ọzi University ọwụzikwa Polytechnic nọ nga ahụ ugbulaka na n'aka aka ọzọ ọchịchị steeti Imo ekwufutalachi a ga-apatu ogbe agụmakwụkwọ Faculty of Engineering ogbe agụmakwụkwọ ọmụmụ nka a ga-apatu ya shida na mahadum steeti Imo a ga-apatu ya shida na Owerri pajekwanu ya na Ọkigwe
ebe ọ ga-anọ shi ebe ahụ hụ permanent site ya Faculty of Engineering ịnọ na IMSU mahadum steeti Imo apatuola ya pajema ya Ọkigwe ebe ahụ ka ọ ga-anọkwanụ a na-ebidohukwa akwụkwọ ya wụrụ na Ọkigwe ka a ga ndị ọwụla agụga injiniarin na mahadum steeti Imo na Ọkigwe ka ndị ka ahụ ị ga-eje mazi Faculty of Engineering IMSU na nọzi Ọkigwe Ugbolaka na egwekwana ahụ si arụcha na ahụ he niile ma ụlọ akwụkwọ ma he niile eji na ahụ si ewo nga ahụ nọchiri ama maka ọdịmma ụmụ akwụkwọ si emechicha na ihe niile a na-achịga mma skuulu ị ga-emepehu ọzọ ọkpa ochirere Ugbolaka na a na-ekwukwa shi ahahụkwa ndị ka erochasị eji arụ achịkpara nkwafenu shi arụcha na ya na-arụ ebe ahụ alaghacha ya ụra achara achara mochi ụlọ ha ọkpa ahụ shi arụchicha na ya ama ndị obodo ofekata ịnọ na Orodo nakwa ndị obodo Awọmmamma arịọla ọchịchị steeti Imo ke ndị anyị hopu Ụzọrịmma agaghị ugboro abụọ nọ na isi chia biko gbadala mmụọ ọsọ enyemaka shiala mbuze ahụ chọrọ ịchụ nwe ọsọ akụkọ krọshi eroshọn elela ndị ebe ahụ chụọ nwa ọsọ chioge na-adịghị anya eroshọn agamakwa ekpe mmụọ bata ha ime ya nwụọ ọzọ nwa na-akpọzi ọchịchị steeti Imo oku chinwo biko gbadakwala nwụọ ọsọ enyemaka ha ekwekwala mmiri na bọket rie nwụọ mara akwanụchi Satọde izuụka gara aga n'obodo Akwa-Akụma nọ na kansụl Owerri North steeti Imo ka ala mbuze ishi ala ozize ala nzebiri izebirila lee ụzọ kewabie ya abụọ ma dọkịma ihe karịrị ezinụlọ 10 ime ụyọ nwụọ na okporo ụzọ Trinity ịnọ na Akwa-Akụma ebe e nwere Trinity Anglican Church nakwa ndị ka ọzọ tupu ọchịchị steeti Imo ejejele kpaheshi emega ebe ahụ na shi azụ zọacha ndị ahụ n'ebe ahụ mana ala mbuze ahụ ka nọkwakpa ahụ ochije nọrọ annamanachi otu abụrụ National Emergency Agency n'ala anyị NEMA kwuru chi steeti Imo sha ga-enwe oke ide mmiri sha ga-enwe flọdụ kpaha esi nwee n'afọ 2020 nakwa afọ 2015 na steeti Imo shi ọ ga-emeghakwa ọzọ gwa ndị mmadụ shi nwo jikere nke ịdọ aka na ntị uke emesoro na Akwa-Akụma ọwụ iji gwa nnụshi agwọ nọ n'akịrịka Ugbolaka na ihe gbasara flooding asị mmiri zochiri ike na Satọde izuụka gara aga chọọ ihe mere ka ahụ mere na Akwa-Akụma ijiri jeje mee ala ezewafe kubichicha ụzọ n'ale ndeke bịa azụ domanwo ebe ahụ hụkwahụ ụzọ echi aga ndị obodo ofekata ịnọ na Orodo kansụl Mbaitolu steeti Imo nakwa ndị Awọmmamma akpọmana gọvanọ anyị oku shia biko gbadala anyị ọsọ enyemaka arịkwanụ nga mmiri na bọket erie anyị Asani Oluwadamilare eze nwata Osuala oke enyi m ndewo Kingsley Emeka Ebolachi Evisaderas ndewo Emenike ndewo Chinedu Ejiofor Obioma Chienye ọnụ Olori Owo ndewo Temple Onwukwe onye ọmachi Germany idebi eji ọchị ebidosu ege m akụkọ amanụ m ihu m oji akpọ ọchị mụọla gị gbu ha n'ihu m mekwuola m ụka mekwube m ụka tempụl ga-ebido chịmọchị agabe m ibido akụkọ tempụl achịmana ma agbara m shi oweshiga m shi ọwa ihu m etere m pawuda ahụmịnda ndị ete pawuda ọwa ụmụọktakịrịrị nke acha white mma ọwụla ọrịa mma Chibike ndewo ọngwe tempụl chima nnọọ Prinking Ebuka Francis Sami ekelela m gị Kingsley Emeka ya reela onye ukwu mma reela onye nta mma ka anyị gakwanụ n'ihu One of Japan, Ike man of
Arema Martins Uzoma Okoro Ebola Chimazi Sylvester Ifeanyi mekele gonyamachi YouTube elegani okenyi mi Ike Nobolo Obochi ekelela m gị elekere Ashamole ndewo Francis Ugochukwu ndewo shehu. Good morning nwanne. I enjoy the fact that you speak pure Owerri dialect ndewo nwanne kemi. Ike Nobolo ụbọchị onye ọmachi Turkey Istanbul elega achimbara elage makilame ụmụ aka gị na lọlọ gị Olivia Okrobia Ikedoro amushiri ike. Oji Kinsley ndewo Martin Uzoma Okoro Mazi Sylvester Collins Destiny ndewo ma gekwu n'okwu. Lonja Nokwanda Chinwe anokwam ya Chinomso Ụzọ ndewo Okrobia na obi nwanne Ebola Paul Ozeme na asi egbu onye na Senegal. President Akwelibe Pastor Benjamin Kesi ndewo Pastor Benjamin Kesi. I thank you once again for your support during the week ndewo. Educhinko Ebola Tobias Ifeanyi Chukwushimazi Owerri Pikin ndewo bro. Thank you for bringing us closer to breaking news every day. God bless you for your great work. Thank you Mazi Tobias. Anodo Smart Ebola nwanne m nwoke Remijus Ifeanyi Duru Ebola ịkpọga gọvanọ anyị Supreme Court gọvanọ Akwe nsogbu anọ. Precious Lloyd ndewo. Chinedu Dikogo Ebola ike ọgọrịkwa gị. Collins Destiny Ekene ụwa ekelela mege. Collins ndewo Anodo ndewo Lonja ndewo. Delight Amarachukwu udo dere gị. Obinna Olisa Billy ka anyị gakwanụ n'ihu. Na-ewerekwa ohere na-akele ndị niile nọ na YouTube elegam. Kelekwa ndị niile nọ na Facebook ma Instagram ndị ejile enwe afụla ohere ma ọwa oge ịbịabaje dema kọmentị nwụ ma amatashi anọghọ nga ahụ. Ma ekelekwanụ gwakwanụ shi I appreciate your presence there. O deberela it has debred ndị uwe ojii steeti Anambra ekwufutala ọnwụ Mazi Chukwuma Ojukwu iwụkwanụ onye soga ochieze ndị obodo Ọka etiti keno na kansụl Idemili South steeti Anambra. Akụkọ kroshi Chukwuma anwụrụ anwụ kwụkwanụ nwa Igwe Akụm Ojukwu iwu igwe du n'oche ahụ tupu ya anwụọ. Ọwụ Igwe Akụm mụrụ ya wụ Chukwuma egburu egbu. Chukwuma na onwe ke ya a na-ekwukwanụ shi aya hụ ga-akwụsị ebido nga mpa ya kwụsị ya wa ya ga-eweghara oche eze mpa ya sha ya ga-eteki over throne mpa ya shọwụ okeke ya shọwụ he ya mere inherit from mpa ya sha ahụ right ya hereditary something oche eze ahụ. Mana ọ enwere ndị ya obodo mmụọ ịzọga ya azọga. Ashị nọ n'abalị asatọ ke ọnwa na anyị nọ n'ime ya on the 8th of September anyị nọ n'ime ya. Ndị mma na para bọs ama ndị nwowu nwa para bọs jee ụyọ nga ahụ jee ụyọ naanị Chukwuma akwụkwọ na onye nọ mmanya shi obodo ahụ fụọ ụmụnne ya ndị ka ọzọ afọ ya eshi ọnwụ cha ya hụ oche eze mpa ya shikpo shikwanụrị nga ahụ mpa ya nwụrụ ya hụ na onye ọzọ ịga iwu eze mana enwere ndị bịara bịa na-azọ ya ishiekwa n'ọnwụ. Ọ na-anọ nga ahụ ndị ahụ abịa gbuo ya gbalaga ọkpa oshijeme. Ndị uwe ojii steeti Anambra ekwuokwa nnachi ahụmahụ ga-eshiga anya ala chọfụtakwanụ ndị gburu nwa okorobịa na ewu Chukwuma ịchọga ịnọchi anya nna ya nwụrụ anwụrịta Igwe ndị obodo Ọka etiti ịnọkwara na kansụl Idemili South steeti Anambra. Aha na-eme na da ọgbakwara onye kwere Asọmta Chuksu Ebola Chukwu gọziekwa gị. Stanley Emmanuel Agụshi Germany ndewo agụ akpakwala m. Emmanuel Ejekam Ebola edozie anya nwechited the Supreme Court Governor to pay workers and pensioners in Imo State. Ọrịa mma eze kwesịrị John Smith issue any update from local government chairman and the councillors. Hope they have allow peace to reign. Ikenga Ọkigwe ndewo onye ọmachi Ọkigwe ekelega m ekelela m gị. Anodo Smart echi okay ndewo Charles CC ishi confirm Owerri man respect from Turkey ndewo. Nwigwe Smart Onyebuchi Emenike mmadụ ka ndewo ishi Delhi India elegam. Moro onye isi nchụaja ndewo Daniels ndewo Ashimiarịla onye ukwu mmadụ ekwala onye nta mma ishi na Brazil ya rịela gị mma. Collins Destiny ishi chai Okwuọma Goodluck Uchechukwu Ashimiarịla gị mma. God bless you immediately.
Ọchịchị steeti Abia ekwupụtala si agaghị eme nruliaka elu ime obodo akpọrọ local government elections n'asụsụ bekee. Achịkwa na a ga-eme ya n'abalị 19 nke ọnwa Disemba afọ ya 19th of December ka a ga-eme local government elections na steeti Abia. Onye isi otu ejikwa n'ahụ maka ntuliaka elu na steeti Abia Abia State Independent Electoral Commission APSEC ịwụkwanụ prọfesọ Mkpa Agụ Mkpa ekwuola si otu ndọrọndọrọ ọchịchị ọwụla inwere mmasị iso azọ ya ọkwa lokal gọọmenti n'ọnwa Disemba afọ Chinwobia debanye aha otu ndọrọndọrọ ọchịchị nwo ịga enye na nwa aka itozu oke iso azọ ya ọkwa ọchịchị ime obodo ma emema ntuliaka elu afọ na ịghọtala. Arema mekele gị Siriakus onye na-ege Ebola Chukwuebuka Francis Ishi. I thought those stories only happened in Niger movie. No man alive. Obi Emenike ndewo Chila Goromi Innocent Ishi. I'm watching live from Qatar. Good afternoon ndewo. Another smart Ishi. I'm so happy watching this program. You are highly welcome. Feel free to share the program. Feel free to share. Collins Destiny ndewo ndewo. Santos! International Gospel alias Babalika Umenage one of the Yaba Agarena Gema worldwide Arabanko Ebanye Jinarose Arabanko Ebanye Jaroda Arabanko Ebanye Jamumbo Arabanko Ebanye Jinamumbo Arabanko Tekena Pepe Arabanko Taxi Drivers Arabanko. Ọchịchị steeti Imo na mgbakọgbu aka nwa ndị United States Agency for International Development USAID aweela okwu na kansụl obodo Njaba steeti Imo ebe mojiri je nyocha ndị mmanụ maka ọrịa ọgwụrụmba coronavirus. Elere ndị aba na Njaba ahụ mara ma apahụ ọrịa coronavirus mana asị mma ule akwụkwọ ule ndị niile ahụ elere ahụ na Njaba ịfụtara chi enweghị otu onye n'ime mmụọ ịpa yawu ọrịa coronavirus. Agakpaghị echi Njaba zọfụ njem jema na kansụl ndị ọzọ nọ na steeti Imo rịda a ga-agazucha kansụl 27 ndị ahụ enwere na steeti Imo iji mara kpa ọnọdụ ahụike ndị mmanụ iji kwụrụ gbasara ihe gbasara mfesa ọrịa coronavirus ka amara ma enwere ndepa ya. Onye kọmishọna okwu ahụike steeti Imo kpege ekperechi Chineke ekwekwala nnọọ ka ọrịa ya rụchie ọka nọ na steeti Imo gbaha echi jee Njaba ya uruchi enweghị otu onye n'ime ndị Njaba ịpa ọrịa coronavirus chi Chineke ma ekwe ebere lokal gọọmenti ndị ọzọ nwo ga-eje ka ọrịakpakpa ahụ ndị ke Njaba ichiri jejere. Ọrịa McKinsley Amuzie Ishi One Love Biafrans Elvis from Philippines onye ka ama efule Ishi onye ka Odogwu one of Mbisa. I'm greeting you from Abidjan. Dominic Nwando Ebolachi ime na arekwa memma Wisdom Ukelechi Ishi. He was my VC in Abia University that year. Our professor ahụ na Professor Mkpa Agụ Mkpa
anya na wo ama m ha eji ejikarị ndị prọfesọ eme ndị isi INEC ọ maka eji ha calculate result ọrịa mma Wisdom Kelechi ndewo John Brown ishi nice one Chidebere Promise ishi watching live from Port Harcourt bro I so much love your doings keep it up please where can I get pepper soup that pepper soup ọrịa mma bịa ma ala owere anyị bịa ma we n'ọhụrụ na Germany ana na m esila gị ije mara na African Dreamland shop ebe ahụ ka ị ga-enweta ya Arema Collins Destination so killing happened ịhụnanya Sidakus onye na-ege ishi thanks my man I'm from South Africa okay na onye South Africa nsogbu anọ Gonzalez ndewo onye ọma na Madrid Spain ka anyị gakwanụ n'ihu nna ọpụle agbanwe dịka izu anago kama Igbo enwere akụkọ Chima akọọla nụ. Enwere akụkọ Chima akọọla nụ Akachiga steeti Anambra iwu Chief Willie Obianọ nwanne ya nwoke Chima kpọmara ya onye nkwụ Sadi onye nkwụ ọwụ ọ nọrọ na echi gara aga kwee ndị Anambra nkwa cha ya ahụ ga-arụ na mmụ ọrụ atọ ị ga-anọgide anọgide chọọkwa n'ọrụ atọ ka a ga-eji echeta ọchịchị ya chiabekwade ma ya fụọ ọchịchị chiabekwade ma ya nwụọ chọwa ọrụ atọ ya hụ chọrọ ịrụ ka ị ga-agwụchakwara n'afọ 2021 chọọ ha ga na-eji echeta ya Obianọ kwuru chi anya hụ ga-arụ ọdụ ụgbọelu steeti Anambra ya wụ Anambra State Airport cha ya hụ Obianọ anya hụ ga-arụ hụ n'Ụmụeri ahụ ebe ya hụ ga-arụ hụ o kwukwara sị ahụ ga-arụkwa ọgbakọ nzukọ ụwa ọ kpọrọ International Conference Center ICC na Ọka ọchahụ ebe ya hụ ga-arụ ya anya hụ ga-arụkwa ọgbọ egwuregwu Capital City Stadium anya hụ ga-arụkwa hụ n'Ọka ọchị ahụrụcha nnọọ ihe niile ndị ma afọ 2021 ha akụrụla ọnụ chime ahụ befubekwado ọchịchị channa ahụ ga na-eji ya na-echeki chi ọ Willie onye nkwụ Obianọ ịrụ n'anyị Anambra State Airport ọ Willie onye nkwụ Obianọ ịrụ n'anyị International Conference Center na Abuja ọkwa ya rụrụ n'anyị Capital City Stadium na Ọka Willie onye nkwụ ịbịara bịa ịrụ ọrụ mekele gị Aunty Chika Judith onye ọma na St. Charles Kitchen ịnọkwanụ na Old Ojo Road close to Lion Bus Stop Agboju ọ ebe eji ere nwa ri owuri anyị ịmara na nwa biri suru yo ụtara na nwa ihe ndị ọzọ ofe nsala ụmụ nwa jeri ofe egusi ndị ahụ gị na-eri ya ga-agụta nwa azụ agụta okporoko azụta agụta nwa ụmụ ururu ịkpọkwa ime ya Aunty Chika ashimbiarela gị mma God bless you immediately Wisdom Kelechi Bolachi Lonja Nokwandishi thank God for that Spencer Aniewelishi well done from London Spencer otekwalo Chuksu Ekweghiarere Ebola Nwachi Ishishi Thailand Elegam Chilagrom Innocent Ishowere Pikin I love how you speak Owerri language thank you and God bless you Temple Onkwe Eshe but you called him Onyenku or Awumporo Onyenku or just remind the Alamia His work of Ishodio Airport Prince Aboy Ezekwesarachi Bolonga Nwoke the Ashe wish greetings Owerri Pikin one on Ezechibeze good afternoon Chrissy Odekpo Eshe you are calling my governor Onyenku Olo Nunu Upon that thing ikwu mashi owushi ọ maka gị ajọsọ Chima remind ya lagisha akpọshimi ya onye nkwụ owusha akpọgam ya onye nkwụ but isha gọvanọ m laikere ụmụ nwaanyị akwa ikwuru shi gọvanọ anyị ahụ laikere ụmụ nwaanyị take ekwa time my governor I like ụmụ nwaanyị ha laikere Ben Johnson way abụkwanụ maka nwanne eze Chibeze arịkwa m mma njide ka Chibeze ishi good morning my brother is nice seeing you well done the Lord is your strength carry go amen I am a prince Aboy Ezekwesarachi willingly okay Chika ndewo Western Charlie ndewo Billy Samuel ndewo ka anyị gakwanụ n'ihu ịghọtala nwanne m nwoke nwanne m nwaanyị akụkọ ọma dị n'obodo imega mmemme ọwụ ije rerio ọwụkwana ịchọrọ ka ị ga-iri ọwịchọkwa na ihe ị ga-ekela ndị mmanụ ngwa bịa lekwa Thailand dried sea fish Thailand dried sea fish abatala ọgbọ ọ batala obodo
he ụkwa na azụ ị ga-ịkpachakpa ga-ekwete ma ha gwara gị chi Jizọs Kraịst jiri azụ zụọ igwe mmadụ ọwa azụ ka o ji zụọ nwe ọkwa ihe mere o ji jeje ga zụcha onye ọwụla Thailand dry sea fish jikwa na akpa ụtọ gị ji ya ji gbagharị gị ga mara shi iji azụ gbagharị arụma ya naanị enyekpa ụdị ya mmanụ azụ ya rịkwanụ price ya ri cheap and affordable ọkwanụ onye ka anyị ejikwana echi Thailand akpụbata ya to mandeke ma akpaala m ya ha ọla m erihu aga m agwa gị maka ya ọla m ahụ ha anya aga m agbafu gị maka ya akpaala m ya gile anya nga ahụ onye ahụ kpa ya m chachi nnọọ m ya aka akpaala m ya gwogwo dị azụ mara mma my brother dị azụ mara mma my sister ọrị mma gị chọọla azụ ebe na bọọlụ ịnọ na chọọla ya azụ a ga-edeliva ala gị ya ga-edeliva ala gị nọkwa mba ofesi chọọ ya azụ enweghị ihe ị ga-ejifu ya eshi gị chọbekwado isi esi mmiri ọkụ ị ga-ejifu ya shie mmiri ọkụ ahụ akpa ụtọ ga-arama ya arama ga-ewere ngaji kuru ma ya arama ọrị mma gị chọọla ya azụ plesie ọda gị na nọmba +234 090 335 64 675 all Thailand dry fish azụ ya wụ mmemme azụ ya wụ ncheche azụ ya wụ vere ọtọ ewetuola shuga enwe ihe tọkarịrị azụ ụtọ keke na pepe o deberekwala it has debredi otu ndọrọndọrọ ọchịchị PDP na steeti Imo akụsuola akachiga steeti Imo ewo Ndanyị Hope Ụzọrịmma aga ya ugboro abụọ maka onyinye ụgbọala o nyere ndị ọ họpụtara n'ọkwa ọchịchị na steeti Imo nakwa ụgbọala ahụ ọ pụtara shiga na-akwọje ndị ọrụ steeti Imo ọrụ shọ nwere ka ọ pụtara coastal bus shọ maka ndị civil servant shọ ha ga na-eji akwọje nwa ọrụ ma ndị shi ọlụ ma ndị shi akpakụ ma ndị shi nwe oru ubi ka ọbụla nwere ruutu oji agba so otu ndọrọndọrọ ọchịchị PDP akụsuola Hope Uzodimma shahụ ma nnọọkpa eshi eme inyo shi ụgbọala ahụ o je nọọje ekega ahụwụ inyo ka hụ mega chiho mega wu inyo shi ndị Imo steeti ọ gwara nwochi ihe kpaga nwa ụgbọala ka na-awụọ ụgbọala chi ha ahụ ha kpọ misplaced priority shahụ fụtara nọọchi Hope ha amahụ o ji ego ndị steeti Imo eme ya wuru ijeje zụọ ụgbọala ekegala ndị o nyere ọkwa ọchịchị ama ka oriri PDP bogidere ebubo shi ụgbọala niile ahụ ọ zụrụ shi ọnụego ya ruru 1 ijeri naira ya 1 bilion naira shi ọzụgo ụgbọala ebe ndị ọrụ steeti Imo ka na-ebe akwa shi akwụbe nwụọ ụgwọ nwụọ ndị penshọnas lara ezumike nka a na-ebe akwa shi akwụbe nwụọ ụgwọ nwụọ shaso ha ewerefu ego ahụ hụjije zụọla ndị moto jeje kwutugodo ụgwọ ma ọlụ ụzọ niile ịlara iyi na steeti Imo rụchikpụdị ya ahụ dị nga azụ ụkwụ ya fụkwanụ moto ọ na-azụrụ shele nga a ga-ịgbahụ elu ụzọ agadi iche agba ya wu moto ndị chakwawe nwe ụzọ ọma agbama Ụzọrịmma agbama moto so akụsuola ahụ Hope Uzodimma maka ụgbọala ndị nọọ zụrụ shi ha wuo ihe kwesịrị ime ugbulaka ọwụchi ha arị mma mana enwere ihe ndị ka mkpa ekwesịrị imecha na steeti Imo rịda ikwubila ya ndị mmanụ ụgwọ nakwa ịrụchichacha ụzọ ndị nọ na steeti Imo tupu a na-azụzi moto chike moto ọ zụrụ ahụ emeda ahụhụ ma otu chahụ a misplaced priority gbanwe ji sụọ ya bekee kama Igbo o nwere akụkọ Chima kọla akụkọ mere obodo ụmụ anụmanụ Chima bụ oke onwe ya akịrị na agbọ ya na-asọgete ụmụ anụmanụ akpọ mgbemgbe gbakọ ajụmakịrị chakịara ihe na jaweze Arema Collins destination IPOB for real one family. Ekene Owechi, how many months he remains in office? Onye arụrụ ala. Iso oke onye aṅụrụma. Igbo ga gọvanọ na onye aṅụrụma bi. Don't worry, I'm not onye ga reply again. Paul Ozemena Siegbu Ishi, should we clap for him? Is it his money that he will use to work it? State money, and that is why we vote him. And we vote him in so that
Okay, so that he will work it. Or Chris or the Okafish, remember your governor taking another person's position. Prince Henry Ndewo Onyama Ishi BKK Elega Arema Mike H. Spencer IPOB. Eric Holison Amak Ishi, you are doing a great work, bro. Keep it up. I'm watching from Togo. Ndewo. How are the Togolese? Ndewo. One on Ebola. Duchi Nko Ishowere Pikin, I have it here in my house. Okay, you want a Thailand fish or Chantel Olivia Eshe Ehihoma Ndewo Wanyoma Emara Mma. Prince D Akuelibeshi, my brother K EJ, one nine no kwayo, I know kwayo. After homestyle, she hope also danger is very ill. If Barega governor Nabi, it's all we need is a Biafra and they will. If in Anyi, and a hall need the Arokuronishi. Arema Dozie Anyanwish Abuja made governor under Ben Johnson way. Obarara Kelechi confidence Ebolachi Ndewo. Igala. Ebulula Obi, Kema Samoshe Lago, Amama Bebe. How do people now zoom? Kamagana industry were Kamagana Yoneja Kamagana Yabu Magurali Kagamaza Para Fodono para Nasukutu Fodono para Nakuja Fodono Nasulere Eko Fodono para Nikeja Augustuna Zampara Ikebu Kompenala Semesema Abalaba Ọchịchị steeti Imo anọrọ na echi gara aga gbatuo ogwe okwu ọkụ ya wụ Emergency Communication Center ọchịchị etiti ala anyị site na aka ministri mgbasa ozi ya Ministry of Communications so nwohimara anwụọkwanụ ndị rụrụ oyi ahụ na steeti Imo. Communication Center ahụ arụrụ ụkwanụ iji na-anabata oku gbatagbata ya wụ emergency services na steeti Imo. Akachiga steeti Imo kelere dọkịnta Pantami nakwa onye isi ala anyị Muhammadu Buhari maka ọrụ ahụ nwarụrụ na steeti Imo. Akachiga steeti Imo chebido na mema were ha hụrụ ma ọrụ chebido na zama oku ọkụ ka emergency center enwe ebe ha rekpọrị imega na steeti Imo achọwụ ijiji na-achụ ndị omekome n'igwe ịntanetị. Ịmana bubu usha ịhụ na ga-echi ịntanetị chụma ndị omekome ugbulaka ọhụụ eji hima emergency center ahụ na steeti Imo to curtail crime, the rate of crime na ala anyị wụ Nigeria. Ke steeti Imo agbatuokwa na ya ewepụtara ahụ akara ekwentị a ga na-akpọ achọwụ 112 ka a ga na-akpọ enwe ebe nọ ya wee zumo oshi ma ọkwanụ heri aṅa amịma arị kpọrịarị ka akpọ akara 112 ediga ndị mmanụ nwa agbata nga ahụ bịa za ya oku marakwanụ jikeje owerewa na kejega ọchere. Onye isi ala anyị iwu Muhammadu Buhari agwala ụyọ ọba ego ala anyị Central Bank of Nigeria n'asụsụ bekee Chinwe wefụtakwala otu kobo, Chinwe wefụtakwala afụ, Chinwe wefụtakwala peni Chanwahụ ji ya apabataga fertilizer ma ụgbanụ ha eri n'ala Nigeria. Chinwe enyekwala onye ọwụla pabatagari na Nigeria ego ọwụla chienyemara ndị ahụ emega import fertilizer ma ọwụkwanụ ha eri n'ala Nigeria. Chinwe enyekwala onye ahụ ego bubushi ha elega anya iwulita okwu ọrụ ugbo na ha ejikwa na akọfụta na ala Nigeria chọrọ ịkwanụ mma ịnọ na-eshi eji apabata ha eri chọka mma anyị ji nga akọfụta maya n'ala anyị. Okwukwa na chikpachita chijejeri chi enwe na igwe plant 33 eji arụfụta fertilizer chi enwe na fertilizer plant 33 n'ala anyị Nigeria. Chi ozugbo nwe ọrụ gacha ọrụ gbachita chijejere chi ndị eji azụbatari hụnwo were ego ahụ nwo ji eje ebe ọzọ
jeje na-azụbata ngwari makwa fertilizer n'ala anyị ji hụ kwado ndị ọrụ ugbo n'ala anyị ma ji hụ ma makwanụ ndị ọrụ ugbo aka ihu n'ala anyị rụfụta ihe ndị ahụ ya rụ rice a na-arụfụta ya Naijiria ya rụ tomato a na-arụfụta ya Naijiria ya rụ ihe ndị ọzọ ọka na ihe ndị ọzọ a na-arụfụta ya na Naijiria karịa iji eji jeje na-apabata ya uhe akwa na ahụ n'ụgwọ asha anyị ji naanị ọka anyị jiri jeje biri ebiri ọka ala Naijiria ji ejebiri mba ọzọ ejebiri ECOWAS over how many thousand metric tons of corn meal ngo jiri ejebiri bibata na akwụbụ ụgwọ ọka ahụ so bubu shi aya ha chọmahụ shieshi eji na-apabatari maọkwa fertilizer shi a ga-anọ na Naijiria na-akụ ya uhe ndị ahụ na-arụfụtakwana ya shi Central Bank ihe wefụtakwala 5 naira ma 50 kobo inye onye ọbụla chi ejeje ịpabatari n'ala anyị Naijiria ịghọtala arịmma Amechi Chimezie ị na-arụ ọkụla nwa data gị Izu Okafor is Imo State. We don't have governor. Hope is Sharia governor. Our people didn't vote him to be our governor. Robert Oriako Eshe, please can someone show where I can see Boo Boo? Orema Ogechi Favor Ndewo Christopher Onye Melukwe Ndewo Onye Omeramrana Chris Emidono Ndewo Dozie Anyanwụ Ebolachi Afam Homestar Mekerekwa gị Collins Destiny Ndewo Robert Ndewo ka anyị gakwanụ n'ihu o deberela it has debredi ndị uwe ojii na steeti Rivers ejidena otu nwoke iri afọ 38 aha ya ọkwanụ Tobias ejidekwana ya n'obodo Elekahịa ịnọ n'ala Prakọt steeti Rivers ejidere ya maka imerụ ụmụ ya ndị nwanyị atọ ọgbarara nwoke difalụrụ ụmụ ya ndị nwanyị atọ akụkọ kroshi nwanyị nwoke ahụ chọpụtara shi otula nwa ya owedere iri afọ 5 ahụ zara aza ya kpọrọ nwaakịrị ahụ kpọjie ya ụlọ ọgwụ ejejelee ya anya onye dọkịnta ilechara nwa ahụ anya shi nna emerụọla nwa ahụ edifaịlụọla nwaakịrị nwaanyị ajụmanụ nwaakịrị onye mere gị ihe nwaakịrị ekwu ikwu ya na were ụtarị pịa nwa ahụ ma ọ na-apịara nwa ahụ ụtarị nwa ahụ akpọma dadi ahụ mpa ya imere ya confess ya shọwụ mpa ya mere ya nwaanyị ahụ kwana shi ọkpanwo di ya shiri mee n'afọ 2012 afọ 2012 shi nwaakịrị ya mụrụ nwa mbụ ya hụ mụrụ ịnọba afọ 2 2 years ya ihe ejide di hụ nga di hụ werele aka ewiga nwaakịrị ahụ otula ya kụja shi elema aha ya Tobias ya kụja Tobias iwiga nwaakịrị mụrụ amụ ịnọ 2 years aka otula nwaanyị shi agama ntima ndị obodo bịa ma di ụra aka pushie ya ọnụ mechie ọnụ ekpe n'ihi gbụgara mmadụ ma na-agba igo kụmakọ nwaanyị ihe hụ mechie ọnụ ọ chọrọ ịlalụ aha famili mgbo ọ chọrọ ịlalụ aha ejimụ hụ afụ amahụ ga-ekpe nwaanyị chi ole aka ndị obodo nwa akọ nwaanyị hechi hụ mechie ọnụ nwaanyị aha anụ so nwere ike wụrụ mmụọ ọjọọ nwaanyị si ihe erughị akwala afọ 2017 afọ 2017 nwa ya ahụ mụrụ nwaanyị kwa ka abụọ erula afọ 2 2017 ka nwa ahụ mere afọ 2 ihe ejide ha di ya nga di ya wiga ha nwaka abụọ aka otula ihe etima ha ndị obodo bịanụ di ya shi ga-emechi ihe ọnụ gị tinye ndị obodo ahụ ọzọ aga m eshi elu butuo gị ala ga-anwụ echefuo gị nwaanyị ekwuru maka tret di ya nyere shi ọ ga-egbu ya mechie ọnụ o ruo n'aka nwa ya ka atọ
na nwaanyị hụrụ ebe destiny ya headquarters nwaakịrị owedere ahụ zara aza ya na akpọrọ nwa ahụ ji oyi ọgwụ ejije lechaa nwa ahụ chọfụtachi ọrụọla nwa ahụ anabakwufụtachi ọwụ di ya imerụrụ ya chọwụ mpake mụrụ ya nwa ke nọzi 5 years ndị ka ọzọ o mesuru 2 years ya emerụọ nwatakịrị ahụ. So nwaanyị akpọmanụ ndị uwe ojii chilekwa ihe dị mmega lee ihe this evil man ozinga the woman nọ confess ma ndị ka ejidere ya ejide before nwoke a akpọga Tobias ugbula ka ọ na oyi itiri ndị uwe ojii ana nga pure water na bread. Are manonjalo no kwanda chinwe ndewo ndoma na Botswana ndewo Austin Gallant is these things happening ihunana it is happening. Williams Smith good afternoon my man, I'm enjoying you from Bangladesh India ndewo Augustine ndewo she God of Israel oborara Gonzalez Hispanita he need to end up in jail. He's an animal. Or Nelson Don Prince for money. Ifemi Kennedy oh my goodness, this is unbelievable. Obarara. In fact, Okurum. I couldn't buy. It's unbelievable. But if I don't believe it, it is an aberration. Because Njaba Bola Gonzalez this is an evil man. Nelson Don Prince in the Okoro Ben in the Mommy Diana Jones she tell Hope very soon Biafra will come and we don't want him in Imo State. Okay, Jamana Sarawa Jebri. Don Chuksu Eshe Akoko wa Obarara. I my God Jerry Ebola Kevin Opani and they were Ebola Chichi Hamburg Elega. I ma Kanyagani who don't choose to issue one maybe. Alema ndị uwe ojii ala anyị anọrọ na echi gara aga nwụchie mmanụ 18 ndị mega ngagharị iwe maka ọnụego mmanụ ọkụ ụgbọala eweliri elu nakwa ego ọkụ eletrik bilu eweliri elu tarifu anyị eweliela ya elu ndị anabaje ememe ngagharị iwe na steeti Lagos eruo n'ahụ Ojuelegba my people suffer emegidere ahụ ngagharị iwe ahụ ruo Ojuelegba steeti Lagos ndị uwe ojii surrender, all of you surrender, lie down, your hands on your head. Elo ozugbo jiri mmanụ 18 ndị mega ngagharị iwe abịabalekwa ndị nta akụkọ jọnalisti anọ ịnọ nga ahụ narakwa nwoji ekpuchigide akọvaga yawo event mebiekwa kamera ndị ke emebiri na iwe ndị mega ngagharị iwe ereziri price of petrolu n'ala anyị rezie tarif eji akwụ ụgwọ ọkụ ego ụgwọ ọkụ eji akwụ ụgwọ nepa bilu ewelitụbọkwa ya elu nga anyị shi coronavirus yo ụfọdụ ndị mmadụ ebidobedo ọrụ ụfọdụ ndị mmadụ ahụbe salary ejikọrọ na-eweli ihe so people protest maka ya police abịabale mmanụ 18 plus journalist anọ le jide mana ọtụtụ okwu nakwa ọtụtụ otu na ndị mmanụ akatọọla njide ndị uwe ojii ịnwụchiri ndị ahụ imega ngagharị iwe kpọọ ya shọwụ ha ọjọọ chanatugahụ ndị ahụ ugwurula ha kpọrọ human rights violation violate their fundamental human right to express themselves chindeke na mega America nna ọhụụ ga-ahụkwa ndị mmanụ everyday na-eme naanị small protest emere na Lagos na-ejejele ndị mmanụ menwo arrest sho na okpọwụ so nwa adụọnwọdụ chinwole ndị ahụ niile nwo jidere ha fụcha leekwanụ ndị nta akụkọ jọnalisti nnu jidere na-atụ nwo onyonyo nakwa ihe ndị ọzọ nwa eji akpakọla akụkọ nyehuchanụ enwe ka akụwara kamera ya were hụ na ego kwụchi hụnụ n'ihi na anyị chee nnụta nna ha fụhụ ndị ahụ ọsọ ga-ịgba ala Naịjirịa so ọtụtụ ndị akatọọla
agwa erekpa ahụ. Medical baby mo. CEO. Financial. Njaba, apostle will hear of this. So, Mazi Uchehara Aji Egbu Ishi nwanne pikin. It's really bad to imagine. Obarara. In fact, Okoro, I swear. Evidently, this is Evo. Okoro Beni Obi Nwanne, that man is headmaster. Elekwa headmaster. Oh, Nemanja Vidic or company or Vincent Company or John Terry. On them Raneja Akpofu headmaster Samam Hekaga. Venatius is Obi this an abomination. Shawaro Prince Aboy is a question. That man is a beast. Okay, oh Brock Lesnar. Okay, so bueno. Collins Tochi and they were Frankie Tony. It's unbelievable, but you have to believe it. Jonathan Mampas, Jonathan Mampas is now wow. Stella Ujunwishi, he's an evil man to fear kwa. Gabolaka. Alemanes in the precision Nigeria is an evil country. And Mayor Frankie Otiwa is unbelievable, but you have to believe it. Jonathan Mampas, there is no law in Nigeria. How you couldn't mention democracy is dead in Nigeria or here Biafra. Robert Oriakeshi lawless country. Afam Homestar, Nigeria is a zoological nation. That is why we need Biafra. Solomon Ogochukwu Ndewo. Godfrey Jerry Ishi, it is only in the Nigeria you will hear or see such a training. Obara Ara. Obioma Ishi, that man, Hore Evo. Owen Johnson Ndewo. As well, but how many someone? Engineer Bruno. Ndị dibịa bekee ala anyị na okpuru otu akpọrọ National Association of Resident Doctors n'asụsụ bekee ekwupụtala echi gara aga shammo hụ akagbuola mfega aka ụkwụ ahụ mmụọ jere n'abalị 7 nke ọnwa a. Ndị dibịa ala anyị jere strike. Ejere hụ strike maka achị hụ onye isi ala anyị ubu na ndị ya mgbe ahụ kwachiga mụ ha enyega hụ mmụọ ha nwọtụga anya nakwanụ ha eruola mmụọ okoro ihi ya jee strike. Mana echi gara aga onye minista ọrụ n'ala anyị, onye minista for labor nakwa onye eji ego anyị ewu Zainab Ahmed ekwuola shi onye isi ala anyị Muhammad Bubu ahụ ekwuola shi enyela ịga mmụọ ego ruru ijeri naira 8.9 billion naira. Shọkwanụ ego rula mmụọ n'ọnwa June ya allowance mmụọ health allowance mmụọ na for ọnwa June. Buhari achịla enye mmụọ 8.9 billion na ndị resident doctors ala anyị nwochi ọrịa mma ka nwụọ fụọ strike ahụ mmụọ nọ nyegodu ọchịchị etiti ala anyị oge ka nwụọ hụ ma agaghị eme ihe niile ndị ahụ agbara ha ọchịchị etiti ala anyị chinwo mee n'ihi na enwere ihe nwa oge echiela ọchịchị etiti ala anyị chinwo ga-emerịrị tupu nwowu ndị dọkịta ebido ọrụ mana akwụrụ nwụọ alawansị ka ọnwa June nwa alahuazụ nwa ananada ego lahuazụ shanwa hụ chọrọ ilega ọchịchị etiti ala anyị chinwolecha anya ọchịchị etiti enyere ahụ nwa izu ụka abụọ ijiji ego ọrụ na ha ahụ ndị ọrụ ahụike ịgbara nwụọ chie ha izu ụka abụọ ahụ na-aga ya rụ ma nwa emehụ ya nwa anamarakpa nwa ji esoma ya wụ ọchịchị etiti. Arema Princess Esther Eshi, there is no law in Nigeria. Oge Fefeshi, my brother, that man is a evil. William Smith Eshi, please beg government to remember Achara Obowo. No road or a maga run Obozo Achara Obowo. Anado Unzubishi, no more protest in Nigeria. Chai APC and Horenjo. Arema Prince Aboy is a question Nigeria Jaga Prince the Prince Chima na and na he Richa Hamnine is Aga Prince Azakwa Chima at once. Ma gona zoga aha m ụzọ ọ gbakwarara anyị gakwa nkomo agakwume protest Prince the Prince Chima Ishi Dubai Elega Misha, so much love you are doing, keep it up Owere Pikine, well done, thank you my namesake Dua namesake
or the triple namesake. Chidubemi Ukwebu Ishi Nigeria is a joke. People cannot protest again. This is the change of APC. Fraudulent party. Okechukwu Ishi a lawless country. And Mayor Frankie Otinwa Ishi, will Nigeria ever be better? Every day bad news. God will help us to Obarara. Ọkụ ọgbụgba agbala ụyọ ọnụ otu eji ahụ maka ntuli aka elu ndekere na steeti Ondo. Ụlọ ọrụ INEC ịnọ na steeti Ondo ọkụ agbaala ya anyasụ echi gara aga. Ọ nọkwara na Akure, obi ọchịchị steeti Ondo. Ọ fọrọkwara otu ọnwa, naanị otu ọnwa ka ọ fọrọ ka eme ntuli aka elu eji ahọpụta gọvanọ ọhụrụ ma ọ bụkwa onye ka ga-ewin ihe ọzọ na steeti. A ga-eme gọvanọship election na steeti Ondo ọnwa abịaga. Anabia Ugbulakachi ọkụ ha agbaala ụlọ ọrụ ndị INEC na steeti Ondo. And ebe ọkụ gbakwara wee ebe edomara igwe mpịkọ eji ahụ mpekele eji akpụ votu kadrida asha ọkụ agbaala ihe niile. Ọkụ agbaala ya, ọkụ agbaala INEC. Ndị fire service ma nwa erula nga ahụ ọkụ ere na ajaja nwa agbalị akwa gbakwa rụa nga ike ha mmụọ penye ọkwa ya wo ọkụ. Anna ahụ na kemma ọkụ agbabe ya na uru Ugbulaka na election pụdemara ndo ka ọkụ ga-agba ya wo ụyọ ndị INEC na steeti Ondo. Agbarara Okechukwu Orema, Mayor Frankie Otinweshi Orema, Augustus Osujishi Wardon nwanne, God bless you for the news. Ndewo. Akụkọ egwuregwu ihe amụmaka egwuregwu mba England English Premier League ebido hụkwala ọzọ. Rịta ọ ga-ebido echi bịa ịwụ abalị 12 ke ọnwa Septemba, 12th of September. English Premier League ebiri ihe ọkụ. Rịta otu egwu bọọlụ Arsenal the Gunners ga-anabata Southampton na Emirates Stadium. Ebe Liverpool ga-anabata Leeds, West Ham anabatakwa Newcastle United. Abịakwara na La Liga mba Spain. Eibar ga-anabata Celta Vigo ebe Granada ga-anabatakwa Atletico Bilbao. Cadiz anabatakwa Osasuna. Ọkpa ojijari echi bịa. Ịghọtala? Ọrụ ụzọ na-agakwala ihu na ụfọdụ mpaghara na steeti Imo. Rịta hen ịhụga nga na-awụ ụzọ shi Wedra roundabout nga aha akpụrụ horse ahụ chiriri ụkwụ abụọ elu jemakwanụ Nnaze Junction. Ọwụ ụzọ na-awụgatad Ugbulaka na ọrụ ụzọ na-agala ọtụtụ ebe na steeti Imo. Mejikwa ohere na-akpọkwa Akachiga steeti Imo shia biko hafụkwala ebe ndekere ụdị manageable. Ụzọ Poli Naked agwụla. Ụzọ Poli Naked agaghị aga. Ụzọ ahụ eru. Ụzọ ahụ agwụla. Fresh construction. Ọwụ ke na-arụchichara na-awụ ya ka ote elu. Anyị achọghị ka etere ka ota ka arụ na tebe ya ka ụlọ. Anyị chọrọ fresh road. Enwere many places ụzọ arị mma. Ha fụkwala ndeke ha manejiga dị ya manejiga na-agbatụ ya agbatụ. But ebe ahụ mmiri irukpuchara ọwụ ebe anyị lega anya arụkwala arụchie ya ma bikono anyị achọghị ka a na-awụ kurota elu kurota n'oje wụọnụ kurota n'ime mmiri ndị ahụ ịkpara akpara. Ọwụhe nri ọganọ rịta arịrịọ ka anyị gakwa Oshimara ya abọga High Chief and Mrs. Kelechukwu Kennedy Okere MD Akadiogu Arema Educhinko Arsenal for life. Ifinanyi Okoro nde Ojudu Obiora Ishowore Pikin, may you live long. Amen. It's nothing like Nigeria again. All hail Biafra. Ekene Owa nde which the office will relocate to government house so that we will rig the election. And if you Zurumbande Martin Ozoma Okrishi, Nigeria is a big failure. Biafra restoration is here now. Let every Biafran support Nnamdi Kanu and IPOB. Enwere akụkọ IPOB ọkwara mkpa ndị IPOB
ịnọ na mba Malaysia eshi mma enwere ọkwa nwoshi mma mana ọkwa ahụ ọ ga-ebido taa enwere m ike bido ya na nsogbu ụwa echi mama ya ma ọkwanụ na Mọnde mama ya wụ ọkwa ahụ ụkwanụ maka October 1st iwu enyere maka October 1st so onye afụtakwala eji na abalị mbụ suke ọnwa October so aga m ebido mama ọkwa ahụ echi ma ọkwanụ mbido izu ụka ịbịa abịa ọrịa mma ma ekelekwa gị Diana Jones echi MCC Road they should help us to do it ọrịa mma Mayor Frank Otienwe echi Imo State government should look into villages where there is bad roads. Orema. Samuel Okoro Ekpa. Hello, my brother. Afano. Maxwell Obinna Azuako Emu. My brother. I love the thing you are doing. Thank you, my brother. Thank you, my brother. Orema Lonja Nokwanda. Bad roads. Bad roads and bad leaders in Nigeria. Obarara. Henry Okudema Ndewe Shirige, we are watching. Okay, Chukwu, Ihitogaga people in Owerri North have been cut off due to bad road. Ew, Obarara. Arema ụmụnne meje mọnụ ana ahụ nnakpa oshi jejere ogbulaka na ashi ekele dịrịla onye nyụrụ ahụ ekele adịrịkwana onye nụrụ isi ya anyị kelekwanụ nda Chineke onye nyere anyị ike anyị eji ege akụkọ ike anyị ejikwa akọ akụkọ ashimbiarịla onye ukwu marịla onye nta mma aha m ka ọkwa ha nwanne gị nwoke Mazi Uchehara Prince Chima the councilor that Owerri Pikin chebirinu mechile ma ọ ga-akụ 11:20 AM reda m ga-ewela n'uhe omume anyị nsogbu ụwa o rejiela it has rejide akịta abịala na njedebe anyị abịala na njedebe na omume anyị ma akọọla gị akụkọ na wee chi by 11:20 AM ashim onye anyị hụrụ taa anyị hụkwa ya echi ọ hụrụ anyị akpa ahịrịhịrị ichikwụla ya ala ekwuru anya aja onye hụkwa nna ha anya eri ya agba ya anya mmiri Chineke anyị si anya mmiri akọkwala ya anya nda Chineke ị ga na-edu anyị ọfụ anyị na mbata anyị na-edu anyị na-eje gozie anyị echi eke gozie anyị echi afọ gozie anyị echi orie nakwa echi nkwọ ha ọla mara mma anyị mee n'aka mee ya ka ọ gaziere anyị ya nke ọma aha m ka akwụkwọ ha Mazi Uchehara Prince Chima the councilor that Owerri Pikin ka Chineke jike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ ngwa n'ala kpumanụ akụkọ agwụsiwo ekele dịrị Chukwu enwe ha ọbụla chọrọ ịgwa m ma echi support program message him na WhatsApp on that number and God will bless you immediately. God bless all of you immediately. Ka anyị gbaa nụ egwu na ịghọtala if your own money come you travel Oloda Iri make muga na jebi go ti hosh ogodo iwe akeyi gawe je mi ibe nne gi je ko pa onye tinyere te ya ne ibe ya Owerri na marakwala baba na nwoke da maka gere so onye okpere omemma mere jema gere so onye okpere gere so onye okpere Geresa onye okpere ụfọdụ ụwa geresa onye okpere Ababa nna abịala geresa onye okpere agaracha eru ya onye ije n'ama okedi azụ omemere enyi ya azụ ankwọbiga na anyị akwụọ wine ga aṅụ anyị na-eme pati anyị eri elu ri ala ebe a ịma akpa jiri kwụọ ụgwọ
Chima wa bịara pati le. Ọbịageri ịga n'eriri nke onye mere isi ọnwụ n'obere echi. Eze nọ n'okike na-egwu mere isi ọnwụ n'obere. Oke ga-azụ onye mere enyi ya ọkwa m n'azụ ụkwụ m n'ala anụ mmeji ụkwụ m garama anụ mmeji ụkwụ m garama anụ mmeji ụkwụ m garama kama na madabazi bịa dịka mana ma nwoke ọnọkwuo ọgbọchi na-adale asị mgbe etu aka na njọ wetu aka na njọ wetu aka na njọ mmiri maka emu ga na-aja ebi ikpe ọnọgụnọ iwe akeji ga-agbaje n'ibe nne gị jee kọpa onye tinyere zanye isi ya nye ibe ya o were na mrapala ma abapa nna nwafọ egbu daa waka gere nsọ onye ofere onye mma mere ejema gere nsọ onye ofere abapa nna gere nsọ onye ofere bana nweze gere nsọ onye ofere gere nsọ onye ofere na wee kwado oke amamihe bụ na ma o were bekee gere nsọ onye ofere. Bongo were anyị ya shenene